and the mana ije me business na Nigeria no di ọchịchị gọọmenti enwe kịta eluro 5 million my brother mụ aga advice gị leka ọpụta ka nkwukwa ya ọzọ ọ bụkwa ije isi na ị ga-eme onye ji 5 million na-eme business na Nigeria ya lee that ihe siri ike yes 5 million in one shop leko ihe niile like not ma akwụkwọ I'm telling you truth because 5 million kedu ihe ogote nke mụ na-adị eme advice bụ iji zọ up to 10 million nwee shop my brother manage etinye ya ihe na-aga aga ọ ga-aga ilekọkwa abịa ba were visa ị ga-ebekwa akwa and consider age this ka m kwuo ya age ọ bụ na irubela 30 years visit visa bụ for you ọ bụkwa for ụdị anyị pụtara mgbe ọbara ka na-akụ irubela 30 years at least o dị oke mana ọ bụrụ na irugo 30 years never you come with visit visa ọ ga-akụpịakwa age gị onye nwekwara ntị ịnụ ihe now m na-ekwu ya ọ bụrụ na ị bụ nwa ogbenye ibe m even if onye ga-ebute 5M well ihe o nwere obere Schengen visa ndị a Bulgaria no dia Croatia no I'm telling you these countries embassy ha enwere customers due to her roll out the same visa France a ga-ebubata nwugi Germany visa Croatia ga-ebubata nwugi Germany manu na amaro visa Croatia ọ ga-ebubata nwu mmadụ Finland na negodi ya dish na ihe na-agwa gị bụ 100% sure if in visa Estonia enwere obere Schengen country a na unu echefugokwa Estonia unu echefugokwa Latvia it's just that Latvia nwere embassy na Nigeria mana Estonia ichefugo Estonia any Schengen country ọbụla nye gị visa ọsọkwa ya bụrụ nke join tata ị ga-eji ya bata Finland birikwa ọfụma anyị buru ibu igogoro population anyị 5 million plus ọfịa ka nọ na ya ọfịa ka nọ onwere ndị nọ here obodo dị scarcity na ya ọfịa ka nọ unu na anyị ga-afịa apaki ma apaki ka nwe ike wee nye this ịbata obodo ebe ị nọ na ịnọ n'ime ọbịa agụ ya na-esinwu n'ime ọbịa dị a mafta dọ igbo ana n'ihe na-ekwu no that onweghị ihe dị ka agụ ebe a so si ya na-aya hia bụ bia because bia na-ebi n'ebe oyi dị onwere agụ anọla ebe a o bia ka anyị na-aya all these bears and wolf nyanwa ka anyị na-aya hia yeah okay mana ana m agwa ụmụ ogbenye biko onye dịkwa ị ga-eme onye dị married onye chi ụmụ na Nigeria onye chi ụmụ na abụ na Nigeria jide ụmụ na atọ ịma a lot of people na watch anyị na ndị Facebook share this life mmewolukwa aka suwe phone share this life ma onwere aka sulie phone onye ọbụla na ndị TikTok share this life na I cannot 30,000 likes na TikTok aka ya eji me life in fact even men ikwuche okwu nje lalụ ụla nje na kpuo mmebekwa post mmala anya ikwuchezi okwu 5 minutes more ka nje lalụ ụla enwere onye chi share life yetege enwere ndị na-ashi enwere ndị na-post no ha ga-share maka amara odi information a na-eweta you know ihe bụ first time I think ihe first time mmadụ ikwu okwu Finland dish first time ị na-ekwu okwu Finland and they na drop point kwesịrị ka abịa shi aba mana enwe ndị si hey nshi aba bish enwe view nshi aba nweta engagement kama mma shi ka nnọdụ dashi ana kama mma shi bish kama bish ga-enwekwe view kama wolfo mmadụ na-aba amawago phone ebe a onwe ndị mmawa phone kama ọ ya shi kama ọ ya shi akwụ ya ka ọ nwụrụ na okay my brother gaa n'ilu Finland onye ji family onye ji ụmụ onye ji a man need to go for something years ọbịa Finland ka ọ ga-echi nweta akwụkwọ most ndị be anyị ama like ka o je wolu nwaanyị onye ọcha nweta akwụkwọ duto ịmana nwaanyị onye ọcha inwetakwu most of them ga-enyekwe gị akwụkwọ but a ga na-emekwe love with you
ọwụzikwe na-enye gị akwụkwọ a ga na-alụkwa a ga na-emekwa ezigbo love my brother ị na-eme onye dị married ị na-eme encourage mgbagote Finland ebe ịmakwa na ọkwa nwaanyị onye ọcha ka ya na ya onye ọbụla ikwugoro nke bụ eziokwu ọbụla dị sọsọ Finland dish ọbụdị ya dị sọsọ Finland nke bụ eziokwu ka m ekwu so many married men dị married na Nigeria n'obodo oyibo a nwunye ha amalụ na ha nwee nwa n'obodo oyibo dị too much 70%. Cheli ihe ekwukwe ọkwa ife ọbụla ikwuche onye jụrụ ana m nọmba nwelu nọmba inye ọkwa ike a ga-eme arrest isi na yes, nwa na nkịtị 100%. amụlịa maka akwụkwọ ka amụlịa ọnwụkwa na onye na-amụ nwa na nkịtị onwere onye na-amụ nwa na nkịtị a na-amụ ya maka akwụkwọ so many married women na be anyị di ha n'obodo oyibo di ha nwere nwa nwunye ha amalụ bụ 70% out of 100 ha amalụ mana ịmago na ihe a bụ obodo oyibo just ka a survive ọ ka anọ because nwoke gbara aka bata aka ya agwakọ ya okwu and buru n'obi ịbụrụ nwaanyị nọ na Nigeria si akwanụ vida ụbọchị ọm na di gị lapụrụ gị na ụmụaka kwado na ọ na-abata Western world 2 things is involved 5 years ya down ịma mfe anya and the tendency dị na ọ ga-amụ nwa ọ ga-enwe family here yes 100% ekpetere ya na ekpere metere ya na crusade ibesi akwa ificha anya tendency dị na ọ ga-amụ nwa onwe na nwoke lapụ nwunye ya na be anyị na-ada akụ n'obodo oyibo ha nche nwecha nwaanyị onye ọcha ha na-aṅụ ike adị m ekwu ya na ọka nzu ọnụ even ma mụnwa na onwe ndị si na are you not included? I am included mana adị m aṅụ nke onye ọcha achọrọ m. Yes. Okay. Idikwa included na ndị jikwa nwaanyị n'obodo oyibo. Yeah, 100%. Yes, of course. Yes. So you know, kedu ibe nwunye onye di ejeziri obodo oyibo ya eme ọ ya na-ekpeli ekpele na-achị di m amụkwa na nwa n'obodo oyibo di m atụwakwa na onye ọzọ ime ya na nwaanyị ọzọ ebukwane. Chineke ada anụ dị odi ekpele a Chineke ada anụ dị ya ka m gwa gị eziokwu ifu nwoke akụchi na deportation camp ọ bụ na nwaanyị ga-azọpụta ifu dị nwa oge esi dive ya even gụnwe ị ga-adị surprise isi maka ihe bụ obodo oyibo individual race bụ som na di gị bụ ite fail guy bye buru akpa pụọ mana na ọ na-eji face life and death there isaide na ọgba aka nata ọ na oji ihe nata and nwoke Igbo na try iji ihe nata enemies this ana m agwa gị ụmụ nwoke Igbo ụmụ ha kposa n'obodo oyibo ka ụmụ ndị Yoruba kposa all over the whole world. Go to Uganda ndị Igbo nwee nwa ọ bụla ka e wee integrate ye ị na-ekwu na ụmụ ndị Igbo kale go to anywhere in the world ọ ka e wee integrate ya all over the whole world sọsọ Igbo alone sọsọ Igbo alone ụmụ ha nwere outside this supposed to be that ụmụ ndị Igbo nwere outside ka ụmụ ndị obodo ndị ọzọ nwere outside si a country Cameroon amụdịrọdị nwa outside ihe ndị Igbo mụ go to Kenya kwagodo m obodo ọ Brazil ọ Jamaica ihe niile ka e wee survive yes that is truth. So ịnọdụ Nigeria na-ekpere di gị ekpere ka ọ ghara inwe nwa n'obodo oyibo you are just killing yourself just na-ekpere ya ekpere ka Chineke meghere ya ụzọ ọ bụrụkwa na a ga-agbawakwa obi a ga-agbawa obi 2 things are involved decide na gụ achịrị ọchị ọ na onye nke na side achịrị ọchị ofu onye ga-adị n'ọchị ofu onye ga-adị n'akwa ị ga-ebu ya n'obi bọsọm na di gị bụ iteje obodo oyibo decide na ị na-achị ọchị ọ na ị na-ebe akwa ụzọ ihe na-aba ị ga-alala ofu and nke ọ bụla ị lara iwere obi ọcha gị larị ya onye emezi